When they are in. Okay. I'll go later. Okay. Igbo Igbo. Prince Chukwubuzor Akajiofor Igbo Ozo Ementaemeimo. Yes, I'm doing hospital visitation. When I'm going to the photo of this, when I'm going to go Ibanyeti, and this is Jibo. When is it the 50? Telephone again. Ozo gonna tell you. Yeah, we go. Oh, no. You can forget. Never again. Kogane gache ekunye anya Chineke azalo Ozo. Oh, Chineke. Hey. Ozo Akajiofor Ozo Akajiofor Igbo. Igbo kene. Never done for the there. So, yeah. Igbo niile anyị na-ekelekwa unu. Ọ ka bụ nwa ụmụ nwoke bụ Prince Chukwubuzor Akajiofor Igbo Ozo Ementaemeimo. Ebe anyị nọ kịta bụ na Chigozie hospital Enugu. Dịka m gwara ụnụ mgbe gara aga, ebe nke anyị si bụ na St. Bridget before ya batawa na Chigozie hospital. Ị bụrụ nwa afọ Igbo, ife ị ga na-eme bụ ịgba mbọ fụ na ụmụnne gị bụ ndị Igbo dị ndụ andị na ndụ na udo batara n'ala Igbo. O nwe otu ọ dị na ụmụnne anyị nọ na ụlọ ọgwụ ata afụfụ na-eri uju na-akwakwa ala. Ọnwa Disemba ka anyị nọ bụ mgbe o ji agba ekeresimesi. Ilekwa n'anya efu n'ụlọ ndị nọ n'ụlọ ọgwụ taa bụ ndị na-akwa akwa ala na-enweghị onye inye aka, onye ga-asị ha ka otu ha dị. Opportunity a ị ga-eji ya wee bịa kama ị ga-ewere ego a gaa na mba na-aṅụ mmanya n'ihe dị iche iche, gaa n'ụlọ ọgwụ kpọpụta ụmụnne anyị ma nyere ha aka. Mgbe ị na-eme otu a, Chukwuemeka abịa ma ga-agọzi gị. Ọ bụ ya ka anyị na-ekwu. Ụmụ Igbo, ọ ga-adịrị ụlọ mma. Ọ ka bụ nwa ụmụ nwoke Akajiofor Igbo Ozo Ementaemeimo. Ọ ga-abalị uru. Ọ nwaada afọ gị a Nwada Cynthia ka anyị nọ n'etiti ya ugbu a, and ya bụ nwada ọ sị na ọ fịara arụ. Nwada a dị ime, ọ na-ekwukwe m kedu otu ọ ga-esi wee mee kwupụta ya bụ nwa.
nwata nwaanyị a na-akwa akwa alịrị, onye dị ime na-akwa akwa alịrị, na-ebe akwa maka na ọfụna ego ọfụna onye inye aka. Anyị abatazi ụlọ ọgwụ si ya mba ya akwazina na Chukwuemeka abịama ga-emere onwe ya ahụ site n'ịnapụta ya na ime ka dị depozit ọ na-ekwu okwu ya nwee ike rụ ya aka. Ọ ya ka anyị mere ugbu a, mana anyị ka na-abịakwa mgbe nkwe na obere ndụ anyị ka ga-alaghachi. Ndewo. Thank you so much. Compliment. Oge ọ na-aga. Baby, how are you? Mama. Amen. Thank you. Chukwuemeka abịa ma ga-enye gị ndụ ebighị ebi ma nyekwe gị ike. Ọ ga-abụ unu ume. Asị m n'oge na-adịghị anya unu ga-esi ebe afọ. Nnọọ n'uwe. Nwa ọma ọ na-akpọkwa. Nnọọ n'uwe. Baby, onye agbọ. Bọpụwa. Ọkwa ọmarịcha nwa. Nwa Chineke. Afia mma, agbafu ya. Ọ dị ka ọ ṅụrụ ara. Ọ nọ welcome go. Nnọọ. 100 na ọkwa ndị be anyị. Tata bụ ụbọchị Eke. Ahịa ụbọchị ọma. Asị m na eke taa ga-eketara gị ndụ, ketara gị udo, ketara gị amara, ketara gị ngọzi. Ọ ga-eketara gị ogologo ndụ na isi ike. Nne gị zụchaa gị ga-azụkwa nne na nna gị. Ị ga-azụ ha bụrụ nwa o ji ama atụ. Ọ ga-adịrị ọnụ na mma. Ada, anyị nọ na Chineke emeghị ya. Ụbọchị nsogbu adọrọ na anyị ga-abịa anyị nwee ike fọ gị tupu mpụwa. Ọ ga-adịrị gị mma. Onye bi n'ụlọ gị ere? Onye bụ unu gị ere? Nsogbu adọrọ. Amarọ m igwe jide nka ya 100,000. Ị ga-ejide ya. Otu ọbụla ọsọ ya dị. Chukwu ga-agba unu ume. Amanyelu unu. Ọ ga-emere gị ọtụtụ ngọjide. Ọ ga-adịrị mma n'ọdịnihu n'aka. Ọ bụrụ na mbata Igbo ọ ga na-aka you are blessed forever. O si ga-akọ ọkụkọ n'ụwa abụọ. Ị ga-adị ka nka kachachacha otu a Chukwu wepụtara iji ga-egozi ọma eluigwe ama nchefulete ma gwa ama generation maka ahụhụ ha wee na-agba mba eluigwe ga-agọzi gị ụnụ. Ọ ga-adịrị gị mma. Ọ ga-adịrị gị mma. Ọ Chukwu ihe niile na-aga. Naanị Chineke ka anyị ga-ekele. Chineke mere ka ọ dị pọsịbụl na ụdịka ọnọdụ a ichetara mgbe mụnwa nọkwa n'ụdịka ọnọdụ ya. Ụdịka ihe ọgbọjọ dọrọ ị ga-afụ ụfọdụ. O nwere onye obi na-adị mma ka ọ nọrọ n'ọgwụ. Onye ọbụla chọrọ ka ọ dị n'ọgwụ, ọ na-arụ mkpụrụ ọgwụ ọ bụghị onye bịa ọnọdụ n'ụlọ ọgwụ, ọ na-agụ anya mmiri. Ụfọdụ bụ ndị nọ n'ụlọ ọgwụ taa mana ha nwere ihe onye inye aka. Anyị sị mba ọnwa Disemba na ịchọ ka onye ọbụla nwee ike n'ụlọ nwa obi aṅụrị. Ọ ga-adịrị gị na mma. Ọmụ abụ Akajiofor Igbo Ozo Ementaemeimo na ezigbo aha mbụ Prince Chukwubuzor Mbah. Ana m eti egwu
ma na-emekwa omenala dịka Akajiofor ndị Igbo niile. Mana asị m na agaghị m ahapụ ụmụnne m n'ụlọ ọgwụ n'afọ 2022 anyị nọ n'ime ya, na onye ọbụla ga-ana bịa n'obi aṅụrị. Ọ ga-adịrị gị mma. Chukwubuzor, Prince Chukwubuzor Mbah. Abụ onye Igbo. Otu anyị chọrọ ime n'ebe a sị bụrụ ndị Igbo. Abụ nwanne gị, ịbụ nwanne m. Anyị chọrọ ime ofu. Igbo love themselves. Ọ ga-adịrị gị mma. Esi m na n'ike. Abụ m onye n'ike. Abụ m nwa afọ ọnụ ọgba n'ike. Site n'ike nke Chineke. Ụmụ Igbo, ọ na-anụgo ịma na ekwere m ụlọ nkwa sị na m ga-aga ụlọ ọgwụ dị iche iche wee napụta ụmụnne anyị. Echefukwana onye ọbụla pụtara online ese gị na ya bụ Akajiofor Igbo Ozo Ementaemeimo, sị gị sendịrị ya ego, esendịkwara ya ndị scammers. Sampe master bụ Akajiofor Igbo Ozo Ementaemeimo, ọ naghị anakwa ndị mmadụ ego. Anaghị m ana ndị mmadụ ego. Ife a ihe Chineke kpọpụtara m ka mmewe, ego m ka m ji eme ya. Ọrụ m lụrụ, afụfọ m tara ya ka m ji eme ya. Anaghị m asị mmadụ sendịrị, maka onye ga-apụta ọsị gị sendịrị ya ego na ya bụ Akajiofor Igbo, si a na-asị ọ ga-adịrị ụnụ mma. Asị m ụnụ na afọ 2022 na ụmụnna anyị nọ n'ụlọ ọgwụ ebe niile dị iche iche na ha ga-agba mbọ si n'ụlọ ọgwụ wee pụọ n'obi aṅụrị. And ya bụ ihe ka anyị nọ. Anyị ejego na other hospitals dị iche iche. Nke a bụ nwa anyị nwaanyị bụ nwanne anyị nwaanyị nke ụnụ fụrụ ụnyaa bụ nke na-ekwu okwu ka ihe otu ọ ga-esi mee wee kupụta nwa. Doctors na oge eme operation mana ego ọ ga-eji deposit ọ dịrọ. Nwata na ọ na-iro na-akwa akwa alịha ya sị mba ọ dị mma ọ dị njọ na nwata nwaanyị a na ọ ga-amụ nwa ya n'udo and a ga-apụtakwanụ. Ọ ga-esikwa n'ụlọ ọgwụ a wee na so ọ ya ka anyị ji sị na tata na anyị ga-abịa bịa leta ya anya with the sum of 100,000. Ọ ga-adịrị ụlọ mma. Chineke ebe bụ n'ishikwa eweta ego anụnwa Chineke na ya eri ya mmaji kwụrụ mmaji. Anyị na-akpekwa ekpere ogologo na ahụ isi ike n'isi gị nwa na ị ga-adị ogologo ndụ ma ka nka na ọ ga-adịrị gị na mma ma ezinụlọ gị. Ụkwụ agaghị agbago n'ụzọ ebe ọ bụ isi wepụta ego anụnwa Chineke na ga na-agbachi ya. Okay, so don't know. Thank you, bro. Thank you. Ada, feel the happiness. Achọmka ọchị jige ụtọ. It's not tell of joy. Yes. Thank you. Thank you. Thank you.